ije n'aka na-arịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme abụgbuo dike n'oge eje were mgbụrụma dike n'iche It's just like a
Everybody beg on every TV. It's my belly. On the way they can also listen to me. I'm a man who's a man, I'm a man who's a man. No one is thinking of who's standing for you. It's a big one, if I am part one, I am part two. What do you guys What